ụmụ ibe ekene m ụnụ. ụmụ ibe ekene m ụnụ. ana m ahazisi ụmụ ihe. ụmụ ibe ana m ahazisi ụmụ ihe. anyị tinyere ụnụ fụrụ na anyị tinyere m ebe anyị na-akụzi nkụzi. ihe anyị ji wee tinye ebe anyị na-akụzi nkụzi a bụ na maka na ọ bụrụ na gụọ ihe m dere, o nwere ihe m dere na this front page, gụọ ya. ihe anyị wụ bridge, ndị ọzọ dịna na bridge from yesterday to tomorrow. anyị nọwụ ndozi a na bridge between yesterday and tomorrow. enwere ike ndị na-aghọta ha agaghị aghọta, mana ndị ghọtara ga-aghọta. anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kene ndị ọkpụ na ndị egene, kenekwe ndị mbụ, kenekwe ụmụ ibe na ebe a. enwere ihe mere anyị ji wee tinye ihe ebe a. ihe mere anyị ji wee tinye ya bụ na ka anyị mee ka ndị be anyị gbara na ndozi ọdịnala wu ihe anyị chọrọ ọnwụ ime mmụọ, ọ bụrụ dị flesh. ọrụ anyị bụ ka ndị Igbo dị na gboo, maka ihe ndị Igbo na-ama atụ mgbe ọbụla wu omume. ọ ya sị onye ahụ ọ bụ nwa onye maka na agwa ya dọrọ mma. ọ ihe ọ na-ekwu maka ya kịta. ihe anyị ji wee tinye bọọdụ a bụ na ka ndị be anyị mara na tupu nwa bekee abịa, anyị nwere ka Igbo si achị, anyị nwere ka anyị si wee nọdị, enwere otu anyị si wee nọdị. and ihe niile ifuru na ala Igbo gbasara agwụ, osu, eze, ume, ihe niile a wee concept. ihe niile a base, ihe niile ifuru ebe a based on official workers. ihe a bụ official workers. onye ka eji wee sị gị osu agwụ, osu ala, eze ala, eze agwụ. ihe niile a, ihe mere eji wee kpọọ ya otu ahụ na because first of all, ndị be anyị ga-amagodi na first letter does not matter. first letter amata how much. nekwe ihe matara iji ikwu maka osu, ị ga-amagodi this letter ihe wụ letter ACU, kedu ihe ọ representịrị n'Igbo. RU kedu ihe ọ representịrị n'Igbo. ọ bụrụ na ị maghị ihe a pụtara na Igbo, ihe a ịma ihe ọ pụtara n'Igbo, then as well ị nweghị any right to justify this word. ndị be anyị na-agba today asị, ana m afụ ha ka ha na-acha ụtụ osu a ga-eme nke a ga-ewepụ osu, a ga-ewebata osu. jụgodo onwe gị, kedu ihe bụ SU n'ọnụ Igbo? gịnị bụ SU n'ọnụ Igbo? ịmara ya? now ka m gwa unu something. first of all, ị ga-amagodi Igbo system of government. Igbo system of government before British mere intercept 1900. Igbo system was intercepted 1900. but ị ga-amagodi the concept, the philosophy of the system before ị na-ekwuru okwu. ịmara ihe bụ ihe a ka everybody si wee concentrate na osu. why? because you have been indoctrinated. Indoctrinated because why? today ka m ga-agwa unu na ihe a enwere ihe ọgụ. taa unu ga-afụ na enwere ihe ọgụ. na ka anyị gaa n'isi mbido okwu. SCU gịnị ka ọ bụ n'oyibo? ihe ahụ official worker. now onye anụmanụ ebe a mere official
because official is functionary. Anụmanụ ebe a represent this functionary. Functionary ahụ a chain system of government. Ebe ọ bụ na a chain system of government, then O represents cycle, which is functional workers, which is official workers na English. Then Osu na Igbo bụ official workers. That is why ị nwere Osu ala, Osu agwụ, because of how government workers. Government workers, then nwa Osu a akpọ ya nwa Osu. Unu emebizi n'aka ndị mmadụ. All a privilege to serve. A privilege because na Igbo society before ewere gị na official, ọ bụrụ joke, before ị nweta nwa official work eze ana, ị nweta nwa ọrụ inside the kingdom of eze ana, your ability of reason above, you must reason above the material self. So ndị a unu na-emebisi afa ha. Ihe unu na-akpọ Osu nekwe ihe unu na-akpọ Osu, nekwe ihe unu na-akpọ Osu ebe a. Gịnị bụ ihe a? GA, ihe a bụ isolated. Then itinye N because N represents no, avoid, isolate. Then N a itinyezi ya ebe a ọ bụrụ nga. So ihe unu na-akpọ Osu bụ ndị nga. Nga meanịrị bụ ndị emere avoid, ndị dara iwu, ndị nọ na nga. Ọwụ nga ka ndị Igbo werezi today na-akpọ ya prison. Prison ya bụrụ nga. Prison bụ a place built to put ndị nga because ime ha isolate, ha nwere ike gba na Australia ọ gba na Europe. That means ka ezigbo ụlọ ọba na ịmara ya ikpe. Enwe ezigbo ụlọ ọba ịmara ya ikpe na so mgbe ndị ochie ebe ọ bụ na ya enwere prison, ihe anyị nwere nga. Nga bụ avoid or isolate. Ọ ya ka ndị mmadụ ji wee na-asị na anaghị anụ Osu ọ anaghị eme nke a. Ọ because of na ha dara iwu eme ha avoid. Ihe ahụ ndị nga, nothing to do with Osu. Ọ bụ ndị nkịtị because of na Osu government worker, and this government workers is known as iwu ala, nsọ ala na ntọala. That is because of this SU nọ n'ime ya. A na-asị kedu ihe ha mere, asị na ha mere Osu, ha mere arụ because ime arụ ma ịrụ ana, ị nwere ihe imere but ihe imere adịrọ, imere ihe na-adịrọ, imere ihe na-adịrọ mma, that means imere something, that is ịrụrụ ọrụ. So ha na-akpọzi ha Osu unknowingly, but ndị ụka chọrọ iwepụ the system of Igbo system, so ha targetịrị those official names. One of the official name bụ Osu, which is more important because how bụ the government officials. So ha were say these things mix here with this thing. Ọ ya bụ nsogbu anyị ka nọta. Every day ndị mmadụ pụta a na-asị ka ihe ụji akpọ nwanne ụlọ Osu. Nwanne ndị Amerịka ka na-atụ mmadụ life imprisonment. Ndị Amerịka ka na-egbu mmadụ, ndị Igbo anaghị egbu mmadụ ma ọ bụ na ame ihe ọjọọ. Only a na-atụ ha nga, ndị nga ka ha bụ. So nga eminọrọ prison, nga meanịrị isolated, that is ga nke pụọ, onye chụpụrụ achụpụ si ebe a pụọ, ị na-aga ije, onye mere avoid, emere isolate, a si ya pụọ from village, onye achụpụrụ na village, ọ ya bụ onye nga. So nothing to do with this. So bụ misinterpretation. O nweghị in Igbo language, go anywhere in Igbo language, enweghị mgbe ị ga-afụ SU as isolated. No, ị ga-afụ njin moto ọ na-asụ asụ
injin na-asụ, ọ na-asụ, injin na-asụ asụ. That means workforce or workforce, nothing to do with it, isolated. So anytime ị ga-afụ asụ mmiri na-asụ, osu official worker, isu ihe ị na-asụ odo. So this thing SU have nothing to do with isolated. Onye ọbụla gwara gị datị na akọgịrị akọgịrị. Onye ọbụla gwara gị na SU stand for isolated, ọ na-ekwu nonsense, ọ mara asị Igbo. Ọmụmụ onye sị na ndị Igbo enweghị prison. We have prison. I dey proud of having a prison here. Na onye mee ihe ọjọọ a na-achụ ya ọsọ, a na-ekwu ya n'okwu. But ọ bụrụ SU, ihe ọ bụ GA plus M nga ọwụ ihe a na-akpọ prison today. So if you Nigeria have a prison, Nigeria nwere prison, Nigeria have prison. Every country nwere prison. So kedu ka Igbo ga-esi abụ arụ na Igbo nwere prison? Even though na these prisons jail people for 100 years, jail people for 200 years, jail people for death sentence, and the jail people mistakenly, and Igbo never jail people mistakenly. They never jail them for life. They never isolate them in any prison. They only say si na village apụọ ọgwụna. So si na village apụọ and I isolated in a room. Ịchụpụrụ mmadụ na village, onye nwere ike ijere na village, ị nwere ike sị ma ọ na America ma ọ na Cameroon jebiri, that onye agbachiri mmadụ na one room without light, without any daylight. Kedu nke ka mba? Ọ nke a na-emere mmadụ isolate, ọ nke agbachiri mmadụ na one room. Kedu nke ka mba? Igbo ndị isi ojii, adị disappointed. I'm disappointed, no, because you want to be counted. You want to be counted. Ị chọrọ ka asị na kedu ihe ị na-asị? Nwa bekee knows it very well that na this thing, because this is Latin alphabet. Nwa bekee knows that this thing bụ nothing but official worker. Nwa bekee knows this thing. This O stand for, this is Latin alphabet, man. This is Latin alphabet. Nwa bekee knows this thing stand for official. Nwa bekee knows that function stand for working. Honor is functioning, is working in cycle. Nwa bekee knows this thing. So all is a shame na onye Igbo pụtara sị this thing bụ arụ. Kedu ihe mere ihe arụ? Gịnị mere this thing arụ? Kedu ihe mere this thing? Kedu ihe mere this thing arụ? Nga prison the more dangerous. This is more deadly than this, because nke anyị nọ outside, nke anyị nọ na prison. O nwere ihe nwere anything to do with it. Ọgwụ any ritual. No, this has nothing to do with any ritual. Ndị mmadụ sị ọ na-eme onye mere ime ihe ọjọọ na-achụ ọgbakwuru onye nwa. This is rubbish. Anything ọbụla ha dọrọ Igbo concept ọ naghị exist. This thing wụ nga prison. This thing will workforce. Nothing more, nothing else. Nothing more, nothing else. All this confusion. They were here by ndị mmadụ ga-apụtasị na blue flag. Say no to osu. Kedu ihe this thing nwere ime? What does this thing mean? What is the meaning of this thing? This thing has no meaning, and they're ashamed that the people. So onye ọbụla na-ebugharị this is say no to osu, you are on your own. You know, on your own. Ọwụ na isi say no to nga. We can debate. Ọwụ na isi say no to nga, anyị ajụzie gị
Nigeria omechigo prison ha. Benjamin mmadụ bụ ugwu nkata na prison. So onye na prison gburu mmadụ unu na-eme protest ka hapụ ya, ma onye repụrụ nwatakịrị, onye tụbara nwanne nwaanyị ime. So your demonstration bụ ka hapụ ndị person ka ọ pụta na iro akpagharị. Amagha m ebe ndị ojii nna agwa gị na these people dey disappoint mmadụ n'ụwa ọ na-anaghị ekwe. Kedu ihe dis onye nọ na nga have to do with this? I want to know this thing. Achọrọ m ịma the connection between this and this, because these people work, they make the law. This person offended this law. So onye dara iwu a, ịdara iwu a, onye a bụ onye dara iwu. So onye a bụ onye dọ na nga, ọ bụrụ onye a. Onye has nothing to do with this. That is why you see them osu agụ osu ala nwa osu, because they are workers, official workers. So onye nke a nwere okeke na okafọ ka ọ bụ onwere ihe gbasara onye a na onye a. Ihe a privilege name. Osu ji osu agụ osu ala is a privilege name. Nke a bụrụ privilege name. Onye a bụ ọrụrụ ala. Onye rụrụ ala o jee nga. Onye rụrụ ala na-eje nga, maka na America nwere nga, British nwere nga, Europe nwere nga, Nigeria nwere nga, everywhere nwere nga. So onye is the grace is no more. Onweghị onye kpọrọ nwanne ya osu anything. Ihe osu have nothing to do with this. Yes, there is ndị nga, of course, yes, but because they did something. Ha nwere ihe ha mere. Ndị Igbo anaghị ama mmadụ ikpe na nkịtị. So ọ bụrụ na-ekwu na their prison adịghị enough, ka hapụ ha, let them free them from prison. Yes, we can say that. Of course, yes. Ọ bụrụ na debate this thing, but make it clear that your children know that there is nothing like this. This thing is people's privilege. Here are privilege, and this is not privilege. Ndị adara iwu. So if we want to pardon them, we have amnesty. Yes, we can have amnesty here, but here, not here. Because by destroying these people's name, your ancestors will not forgive you. Ndị ichie who serve under this name can never ever forgive you. Ancestors who serve in this name will never forgive you, because they lay down. Ndị ichie serve under this principle. Under this principle, they created nsọ ala, iwu ala. Ndị a create iwu ala, create nsọ ala, create ntọala, because this means nothing but government work is functional, nothing to do with this. So all your debate is about this. Let us talk about this, but not this. So ụmụ ibe, ndị ichie na-ewe iwe. Obi adịrọ ndị ichie mma. That's why na balance ihe ọbụla ị na-eme. Ihe ndozi ọdịnala ibere ebe a bụ to bring light, because there is darkness in Igbo land. Darkness in Igbo, because the language is being mistransmitted, misinterpreted and destroyed. Igbo language bụ cosmic language, physics. Ị na-ekwu maka physics or Igbo language, or interpretation. That is why ihe ọbụla ị mere interpret n'Igbo, it can never work. Ọ ga-efe dị ewe, because anyị na-enye ihe afọ based on observation. That is why we say na motor na-asụ asụ, because it's functioning. Mmiri na-asụ asụ because it's functioning. Koto. Mmiri na-asụ. Injinia na-asụ a, generator na-asụ. Koto, because it's based on observation. So this guy, that is why eji akpa aga, ihe ahụ eji aga ihe needle. Because of the zigzag, ụkwụ na-eme, ụkwụ a na-aga ije movement. Then aga with the weave, ọ na-eme the weave or weaving, for you to weave. GA, the movement, isolation. Then this N represent ihe ọjọọ mere. Ọ bụrụ agọ, isi agọ. Ọ sịrị asị, you see the same G again. So ụmụ ibe, ịghọtagodini all this preface, all these languages.
all these first languages ị ga-aghọtazie the middle one before ịghọtazie the end one. Ọ bụrụ na ịghọta ya enweghị ha na-akọ nwere isi. All this thing a na-ekwugheri ga-make sense to you, but ndị ndozi ọdịnala o make no sense because anyị ga-eme anyị mesịa ihe anyị ọ bụrụ na anyị nweta awa cultural heritage center na anyị mesịa awa education anyị etinye na DVD na-eplay na awa television na that awa heritage center ebe ahụ because we destroy our children with false information. You have destroyed our generation with false information because onye ọbụla na-feed this thing to children as arụ ịmakwa ihe bụ these people serve osu agwụ osu ala osu chi nwe osu serve lay down their life. ihe ha topụtaziri bụ onye iti na osu bụ arụ na ọwụ ihe rụrụ arụ na somebody to marry with them. na kedu na ndị Igbo makwa ihe onye mere anyị ya na-eme biko ndị a bụ ndị nọ n'ala ili these people higher knowledge of principle. Ndị a bụ ndị nọ na that is the level kind of ha bụ ndị mmụọ na dị ndụ. You can become mmụọ ma ọ bụ ị na-adị ndụ bụrụ mmụọ once you become number 8 mean you have joined. You join you go because 8 there is no escape route. You nọ n'ime within the space or you have 8 and 8 if we are asatọ n'Igbo asọ atọ asa atọ 2 plus 2 plus 2 equals to 6 plus 1 asa plus 1 asatọ. You have joined the infinite mgbe dị ndụ. Ndị a bụ ndị dị asọ ya ka eji akpọ ha ndị ichie. They serve under this law of Osu. Kedu ka ị ga-esi apụta onye nkịtị dị ka anyị onye nkịtị bụ Baịbụl na-ama ihe ọdụ n'ime, bụ Koran na-ama ihe ọdụ n'ime, bụ Torah na-ama ihe dị n'ime, were this name na-egwu egwu, were this name bụrụ flag na-akọtu. Who are you going to pardon? This will pardon you. How will I pardon you? Because when I see na Igbo onye njọ, you need help. You need help, not them. These people never need help. Ọ bụ ndị nwa need help. Ị na-ezu ochi, ị na-agba ama, enweghị ihe ị naghị eme, ibu arụ, imesi ịpụta bụrụ flag. Pardon, we must stop Osu. What Osu? Osu gịnị? Na-ekwe ihe a na-ekwu maka ya ndị nga. Enwere ndị nga. Yes. But all because of this thing now, mechanic ekwezi anyị bara ndị bụ ndị ara. Because of everybody is looking at here, ndị nga eme escape. The prisoners eme escape, anyị amarazi ndị ha. Kita now, because of our eyes is here. Now, ndị nga, anyị amazi ebe ha nọ, anyị amazi ndị ha. They have squeezed themselves into the society. Kita na ejize buruzie olu echi, hapụ ya na akọkọ ihe ọzọ. Ndị mmadụ na-alụ nwaanyị nwesị ego n'ụwa nwaanyị daa obodo. Ka ihe mere ha ji daa obodo? Ka ihe mere because ịma ihe mmadụ metere, ịma ihe onye a metere, ịma ihe o mere, ịma ihe o mere. Ịma ihe o mere, ịma ma ogburu nwa mmadụ, ịma ma ogburu nwa mmadụ bere aka ya bere ara ya, ịma ha ma o repụrụ nwatakịrị dị 5 years, ịma ha ihe o mere. Because uche unu dị ebe a, onye eme na escape iruzu echi je buru ya asị nwaanyị mmadụ. Ndị Igbo na-asị a ga-eje ntọala, a ga-eje chọọ mara ndị be ha bifo anụ dị na nwunye. Ọ kụziri ya bụrụ na afọ ya ụzọ Osu ji asị ọwa Osu ji afa nna ha bụ Osu. Mana onye nga nọ ebe a ụnụ na-achọ ụnụ agaghị anụ onye a, mana onye a ka ụnụ ga-anụ ịnụsazie oru echi bifo ịmara ihe na-emenụ. Kọntena nke izi daa mmiri, kọntena nke ịbụọ daa mmiri, kọntena nke ịtọ daa mmiri. Maka onye aka ya adịghị ọcha, onye aka ya adịghị ọcha. So every force of people land be against onye. So ihe ọbụla itiri aka ebe ọgbochi. Mana ọ bụrụ na ịma, at least ọ bụrụ na ịma nsogbu adịghị, ije nụrụ ya ọ bara gị ya. Mana nke ọ ga-eme ịkpatasị ya kasị ahụhụ n'ụwa je manya aka na ime okenye olulu mmiri orie gị. Ndị Igbo na-ajụ ese dị fa n'ọnwa anyị anaghị ama anọkọta n'ala Igbo je mabụrụ nwaanyị anaghị eme ya eme. Because agwa ka eji anụ kedu ezinụlọ ndị asị, kedu onye ha bụ, ka ha si eme. Ndị Igbo ihe ndị Igbo na-eme n'ụwa bụ to change aim. That's why ndị Igbo ji enwe ha eze.
that is why ndị Igbo ji wee nwee this mind cultivation of the mind for every society. Anaghị ezo ezo bụrụ secret, so that we can build king and queen across Igbo land. So ime arụ n'ala Igbo nnukwu ihe. Ime arụ bụ big thing. O nwere problem n'ala Igbo. Ime arụ bụ the highest offense. That is why anyị nwere ochi, anyị nwere ama, anyị nwere ntọrị. Today unu na-achọ ndị bụ osu na-ekwe ndị ihe agwọ gburu ga-eto ogologo, na-ekwe ha ọnwụ ndị ahụ ndị na-atọrọ mmadụ na-ezu ochi agba agba, na-ekwe ha n'ebe ha nọ. Bụtụ na-achọ ha ebe a, ha anọdụ ihe ebe na-atọrọ ndị mmadụ. Ọ bụ ha mụsịa na nwa mụsị ya nwa everywhere, mụchikọrọ anyị village, ndị ochi, ndị ama, ndị ntọrị. O juru eju na nkịta, mana ekwe ndị stop na this will make sure that na ihe adịrọ. These officials make sure na ihe adịrọ. But unu na-achọzi ndị mere ka ala Igbo dị mma, hapụzie ndị kịta na ka ihe na-eme. Kedu ihe na-eme kịta? Nchere ihe na-eme n'ala Igbo bụ aka, ọ gbara aka. Isi ngasa ka e mere anyị, isi gasara anyị agasa, isi mere anyị ngasa. Ndozi ọdịnala nọkwa ebe a. Ọkụ ụnụnwa ga-asịkwa ka ihe a ghara ịpụ ndụ. Ọkụ ụnụnwa ga-asịkwa ghara ịpụ ndụ. O ruo echi ụnụnwa ga-ebe akwa ya, ụnụnwa ga-ebe akwa ya. Maka ndozi ọdịnala bụ the bridge that covers yesterday and tomorrow. Every single Igbo word dị na ndozi ọdịnala. Every single Igbo political concept ancient na ndozi ọdịnala. Nwa bekee ihe dị afọ fara asị rụrụ bụ Nokia aha na-ebu ibu na that big Nokia. Na ihe nwa bekee of today na-arụ smartphone. So nna anyị rụrụ big phone, for example, ka m na-ebe ya rụrụ phone. Mana anyị ga-arụzi small phone, smartphone, because anyị give the same information. Anyị ga-enye ndị by the best information on earth, so that Igbo language will become interested. Ọ bụrụ na Igbo language adịghị interested, ka mmadụ na-amụrụ ya. Onye mụsịa English mụsịa French nweta ọrụ. Onye mụsịa Igbo ga-enweta. Onye mụsịa Igbo gịnị ka ọ ga-enweta? Ụmụ Igbo. Nothing. So until we anchor Igbo land n'ebe the original self, which is definition of the cosmic language. So if you say Igbo land, you can explain the space, you can explain matter, you can explain science, so that every African, Igbo ga-abụzi major African language. Because why? You can use it to decode and define the movement of the planet. That is only when Igbo ga dị interested. Ọ bụrụ maka Igbo ọgọ na ịchụ aja, ọ gaghị dị interested. Ọ bụrụ maka Igbo is my omenala, Igbo is my way of life. No. Or only when things you coded in Igbo language, which is all Igbo there. But ndị be anyị amụrụ meaning of Igbo language. Ha mụrụ the Igbo language, not the meaning. So until we get it right, which in those ọdịnala is championing to get it right, ma ị chọrọ ihe abụrụ movement. Ihe ahụ a cosmic higher knowledge, the behavior, the principle that governs the universe. So ordinary Igbo is based on universal principle. So the attitude, character in a busy, because if you go and the seed, you are the law, the principle of the earth. That is masculine. Nsọala, father, mother, then ntọala. This thing, ntọala, intertwine. This ntọala intertwine these two things. Because in ịtụ ime, you get birth. If you get that's in the way again. Ịtụ ime, to pregnant. Ịtụ isi, to weave. To measure these two things. Electricity, intertwine these two things, which is about 3 phase of electricity. So this is the seed of these two things. That is what ihe mpagana and magnet, but they fuse together. They fuse, because the fuse is the weave, which is here to they fuse to have this.
because this is inside them. Onye a iwu ala nya ji this thing. Nke a was nsọ. Once you obey this law, you have this. Once you obey, nke a will obey this law. Law, obey, and the outcome. So only if you obey these things, ebe ntọala, you will become omenala. Omenala, that is Igbo onye omenala. Ọ bụrụ onye ọbụla bụ onye omenala. Ọwụ ndị pụrụ omenala, those who abide by this principle, they are these people. So this philosophy of this thing is known as ordinary. This philosophy is known as ordinary. Then once you obey this three principle, you become onye omenala, because ome is seed. Ome. Then character. By playing these rules, your character become elevated. You elevate yourself, because as above, so below. So Igbo abụrụ ordinary place ka anyị dị today. Igbo abụrụ ordinary place and I just so everybody myself nwanne ka ehiche ebe a na-ata ngwobi mba. Igbo language is based on elevation. Elevation of the mind. Igbo language is based on elevation. Alchemy, Igbo alchemy, more on the West. Based on elevation. So omenala abụrụ ihe ndị nkịtị. Omenala is a doctrine on its own. It's a way of life. Once you abide by iwu ala nsọ ala na ntọala, that seed you sow a seed of ome. Then n'ala ozi character omenala is omume gị, because omume is character. Omume, that is the playing in a place, the character, the effect to you, because without this thing you will copy from here, which is television. Ọwụ na enye ha gị omenala, definitely television will become attractive to you, or other people, external influence, because this your mind need information to work. Your brain, computer use. Computer they use. Now, computer they use 0 0 0 1 1 0. Yeah, binary code or a program. So computer nwere program running on it already. So your brain is a program with binary code 0 0 0 1 and 1 0. So only this all this ma Adobe ma all those things a na-ediziri wee ka wee mesie ka ọ pụọ ndụ anyị wee nye gị omenala. Omenala ya is encoded in three principles: iwu ala, nsọ ala, ntọala. But ndị be anyị hapụrụ this thing sorozie omenelu
omelelu nke bụ na enwere ebe Jizọs nọ. Jizọs na-efe n'elu, flying angels. Omelelu enwere ebe mmadụ na fly n'elu, the angels. Ihe n'isi flying angels mean bụ above mind. So this is nothing but above the mind. They have elevated their mind into above. They have freed the matter. The same thing camphor ahụ na use narị camphor na-adị ọcha na adị sekụl. Idebe ya n'ebe akwa dị emechaa megide isi apịa, because camphor has been already subliminized. Ewepụgo the matter na ya n'ime. So at the end of the day, the camphor ga-eme explore, ọ ga-perform pụọ. So the same thing nna gị chọrọ ime through that omenala to remove the matter, those places in a store negative energy. Through this process of omenala iwu na ntọala, ọ ga-remove those external influences, then feed you with natural principle so that you become a higher human being. This is how our people learn how to do all these medicines, how to do metal work, all through alchemical process. Like hajaru metals, because when you transmute the mind, you can transmute matter. Only elevated mind can know about science. Or you also want to get the highest PhD ever in America. As long as your mind is not transmitted and get the information, you can only go and work in office, sit down and now the computer, or a general oil company or no food engineering company. Because the mind is not elevated enough to handle these energies. In a use remote control, onwere why if ebe mana ibia ya TV a na-arụ iji remote kaki ị na-apịa, kedu ihe dị n'ime the remote mere connect these two things together? I were phone gị, I were aka ịpịa na phone pa record or something, jee ebe ọzọ paste ya. Kedu ihe dị n'aka dị na phone oge ji wee copy ya? This is the science nna gị nwa before, but then ha na-use aromatic how to refine metal. What is ihe ga ha na this century ha mere 4,000 years ago, but only when you study through omenala. When you study through omenala from level 1, anyị nwere level 1 a na-akpa ya nta. Level 1 ịgụsịa nta ịbasịa ebe ịba mmụọ, ịgụsịa mmụọ iweba nzere ọzọ. Ọ nzere ọzọ gị ga-eme ị ga-ete ekizi choice ma ị ga-aba na osu, that is government official. Enwere two government official. Enwere ndị bụ ndị nze na ọzọ, executive and judicial system. Ọkwa na ịchọghị ịba na nze na ọzọ ma ị ga-agazi na Njọkụ, which is university. Ịgụsịa ya pụta nwanne enye gị PhD, iwere onye ichie automatically, because nwanne ị na-apụta ebe ahụ ihe na-apụta ọkere mmanwụ isi. But enwere ndị cut off from the road. Ọha bụ ndị ahụ a na-aya, ndị mepere amepe from class, ndị bụrụ ndị class n'isi ndị iti. Ọha bụ ndị a na-aya taa. Ọha bụ ndị black magic, because ha failed across the bridge to reach in 8. Therefore here infinite. Ebe anyị a ka anyị chọrọ n'ala Igbo. This is what we want in Igbo land. Anyị chọrọ this thing n'ala Igbo. Anyị achọrọ this thing n'ala Igbo. We don't want this. We want this. Na ihe anyị chọrọ ebe, not this. So ndozi ọdịnala, our work, all the whole children. Now anyị nwetagodi ndozi ọdịnala cultural heritage center. Anyị nwetagodi then our teachings unu ga-afụ ya nye na a few years. That community ebe ahụ anyị nwere that thing unu ga-afụ ya n'anya unu. Ụmụazị ga na 6 years otu a na-arụta nso na-efe unu n'anya. Mgbe anyị dị na nwata anyị na-eme magic with all this komkom, were komkom rụọ ọgwụ maka aka. Ọ ga-ebidokwa n'ala Igbo ebe nye na a few years. Ihe a bụ ihe anyị ga-eproduce unu. This is what we produce.
education is the key. Omenala bụ egwu eji. Ụmụ ibe dodịkwa arụ ka anyị fụ na leta